Ịrụ ọrụ okporo ụzọ n'oge udu mmiri na-abịa ihe na-ahịa ezigbo arụ n'ọtụtụ steeti ndị enwere n'ime ala anyị ya, mana ọ dịghị otu a n'ime Anambra steeti bụ ebe ọrụ na-aga n'ihu n'agbanyeghị na-eji nwanyị na-abanye n'uju udu mmiri. Ndị ọrụ anyị gara ebe dị iche iche ụnyaahụ wee hụta ọrụ okporo ụzọ kilomita ya dị 8.5 nke si Amaesi gaba Akpo wee ruo Ogboji. Onye nta aka anyị Ngozi Obileri ga-akọtọpụ akụkọ a. Oge ndị nta akụkọ ABS rutere na ya bụ ụzọ ahụrụ ndị ọrụ ngo na-arụ ya bụ ọrụ ka ha na-arụ ọrụ na mpaghara dị iche iche ebe ụfọdụ na-awụ ọwa mmiri, ndị ọzọ nọ na-eme ka ya bụ okporo ụzọ dị larịị. Onye ji ọkwa project manager nke ya bụ ọrụ ngo bụ injinia Elias Sheikh El Shabab kọwara na ha arụruola ihe dịka kilomita 3 bụ ebe ha mere ka ọ dị larịị bido na mpaghara Amaesi ebe ha nọrọ wepụ aja ha kwudoro na ya bụ ụzọ wee tinye aja dị mma. Kọwakwa na ya bụ ụzọ ndị ha rugoro arụ adịla nkwadobe iwu stone base na ya. Injinia Sheikh El Shabab kọwara na ha awụọla ọwa mmiri na mpaghara ụzọ ahụ abụọ bido na mpaghara Amaesi wee ruo na Akpo junction, ma kọwakwa na ha awụọla akwa mmiri na kilomita nke 7.1, kwuo na ha ga-arụtọpụ ya bụ mpaghara ha rugoro arụ bụ ebe ha ga-awụ stone base ma tekota na mkpụrụ ụbọchị ole na ole na-abịanụ. N'okwu ha dịgasị iche iche ka ụfọdụ ndị bi na ya bụ mpaghara bụ Onyinye Osunkwọ na Ngozi Ezechukwu toro gọvanọ Chukwuma Soludo maka ịgbatara ha ọsọ enyemaka, dịka ha kọwara na ha atagbuola onwe ha ahụhụ na ya bụ ụzọ ma kwuo na ọbụnadụ ọgbatumtum anaghị enwe ike ịga ya bụ ụzọ na mbụ, mana ugbu a ha na-enwe aṅụrị n'ihi ọrụ na-aga n'ihu na ya bụ ụzọ. Site na okporo ụzọ Amaesi Akpo Ogboji, abụ m Ngozi Obileri.